Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ gwara Ojiugo na ya anaghị eri nri a nọrọ n'ezi wee si. Ọ gwakwara ya na Chinedu na-esi dịka nne nwaanyị, n'ihi ya na ọ dịghị mkpa ka m chọwa onye ọzọ. Akụbụzọ ekweghị na nri nwaanyị siri na-adị iche n'ihi na o nwere nwoke na-esikarị nwaanyị nri, nwekwaa nwaanyị na-esikarị nwoke. Ndị na-esi nri nke ọma dị na nwoke dịkwa na nwaanyị. Otu aka ahụ, ndị ajọ nri dịkwa na nwoke dịkwa na nwaanyị. E kwuwe ekwuwe, ndị kuku a maara aha ha nke ọma dị iche iche karịrị n'ụmụ nwoke. Ọ saghere ọnụ gwa Ojiugo n'ataghị okwu eze sị, Eji m obi m niile kelee gị n'ihi ihe ndị a i buteere m, ma o wutere m na m agaghị eri. Iji agwa gị eziokwu, anaghị m eri osikapa. Nke ọzọ, naanị ihe e siri n'ụlọ m ka m na-eri. Chinedu na-esite nri otu m na-achọ. Ya mere, ọ dịghị mkpa ka m chọwa onye ọzọ. Otu ihe ka m na-achọ n'aka gị. Nke ahụ bụ ịrụsi ọrụ gị ike. N'ezie, nri nwaanyị siri na-apụ iche. Onye ga-eri ya ga-adị njikere n'ihi na a gbaghị aka achụ ọta arụ. Achọghị m iri taa hapụ echi. Mgbe m dịrị njikere, m ga-eme ka mmadụ mara. Ma ugbu a, ghọta Ma ugbu a, ghọta na otu oke siri, otu oke hụrụ sawa ụsa, na ọ gaghị aracha nnu. Nkịta anaghị ata ọkpụkpụ a nyabara ya n'olu. Iji mechie okwu m, buru ihe a i butere laa ka gị na nwanne gị rie. Ụbọchị m chọrọ, m ga-akpọ gị ka i siere m elimeli n'ụlọ m. Ihe a Akụbụzọ kwuru wụrụ Ojiugo akpata oyi. Nke kasị njọ bụ na ọ chọrọ ikupụtara ụmụ odibo ya nri ma Akụbụzọ jụrụ ajụ. Ọ gwara ya na ụmụ odibo ya siri osikapa naanị ha ga-eri. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a ka ị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewo, ka o mesịa.